ndị be anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme ebe a ka unu fụ ngwongwo ebupụtara na be ndị anụnwa ma oke ite etinyere ntutu mmadụ na ya nke unu fụrụ kịta bụ oke ite onye mụ mere ya kọrọ ya wee dị etu a maka ndị nwe ihu akwụkwọ ndị mmadụ na-asị na nke esogho n'oke ite na nke anụnwa bụ nwa ite enwere nwa ite na oke ite iche o wee bụ na ife dị n'ime ya bụ ntutu ndị mmadụ bụ ife eji wee menya bụ oke ite unu ya bịa ka unu fụ ife dị n'ime apatmenti ebe a ọ bụghị ofu ọ bụghị abụọ ndị aja ụlọ ebe falentere wee melụ okwu agwụ faja ụlọ mmadụ wee melụ okwu agwụ ife unu fụrụ kịta bụ ebe fa dọbara alụsị fa na-efe ma mgbịrịmgba ma mmanya ọkụ ma nzu onweghị ife adụfọghị ebe a ma ewu eji egburu nya bụ alụsị n'otu apatmenti a ka ife niile unu na-afụda ebe ahụ ife nji wee mee ya o wee na-acha ntu a bụ maka ọbara fesagasị n'ahụ aja na-enu nke a ma mpi efi ka mpi ewu ka ọkpa ewu onweghị ife ihe afụfana n'ime ebe anụnwa mmadụ na-abụ unu na-afụ bụ ndị bi na apatmenti a wee na-akọwa na ife anụnwa na-eme na Nsụka n'ebe a na-akpọ Ibe Agwalodu na nke dị na Nsụka ka ndị anụnwa jelenti a ụlọ ebe alụ 4 story building fajelentiri ụlọ ebe ahụ Amazi Nna na-akọwa na 5 bi na 4 ka ọ na 5 bi na 1 amakwụkwọ m ebe fabi wee na-ata alụ ụnụ na-afụ ebe a sịkwa na fa abụghị dibịa mana onye dibịa aka akwọfa onye dibịa aka akwọfa wee nwee ọtụmọkpọ n'ụlọ bie onye dibịa aka akwọfa wee nwee ngwongwo na ọyọyọ onwekwa ife ihe afụfa ebe anụnwa wee na-akọwa nọ ndị polisi wakporo fa n'ụlọ ebe anụnwa wee kpụkọrọfa ndị polisi bụ ife sere ife niile a ife onyonyo ma ewu ahụ na-afụ ebe anụnwa ndị polisi bụ ife serọfa ncha ntu a ka esi wee bukọrọ ngwongwo niile a wee tinye na moto wee jebe na kọstọdi ndị uwe ojii nọ mmadụ na-abụ ọnụ na-afụ bụ ife bi n'ụlọ ebe anụnwa ndị mmadụ na-ajụzi ọ na-abụ nọ ndị nebo kpọrọ ndị polisi ike anụ ka ewu na-ebe na apatmenti na flat ebe fabi unu anụnugo ka ewu dị ndụ na-ebe na flat unu anụnugo ka ọkụkọ na-ebe na flat ebe mmadụ bi ka unu anụnugo ka ụmụ anụmanụ ụmụ anụ ọfịa na-ebe n'ime flat ebe mmadụ lentịrị ụlọ wee biri na ike nọ ife niile a ya dị ebe ahụ ndị neba a na-asị ogene na-afịa ebe a oge ọbụla a na-akụ mgbịrịmgba na-ayọ belụ na-amụ isenti dị iche iche na onwekwu dịka ife agha amụfọ n'ụlọ efere ebe anụnwa ndị nebo ya da anụgasị isi ife dị iche iche amakwụkwọ nọ ndị nebo kpọrọ fa polisi na ndị mmadụ na-akọwa na-enwere ike ọ bụrụ ndị nebo fa bụ ife kpọrọ ndị eke ụfọdụ nọ na-asị ndị bi na ya dị ebe a ndị abi ọdụ ụnụ kafa ya da alahụla abalị ọhọsa ajọ nlọ kafa ya da alọ n'ime abalị ọdụ ụnụ ka ndị bi na ya dị a fa ya da aga n'ihu ka fa ya da aga n'azụ ebe a na-esifa nwa ite n'isi ụfọdụ ose nọ nwa ite oke ite ohe oke ite nwere nwa na nne nke a bụkwa oke ite nke fa ọ gbagotakwa ite ntutu mmadụ ma ngwongwo oyọkọrọ yọdụ n'ahụ mmadụ dịcha na ya bụ ite ohe oke ite ọ maka na ite nke ya epere mpe ite bụ ite na ife ọbụla a ya eri ya na ya wee gwọọ ọgwụ na fancha bụ oke ite ma okpokoro isi ndị mmadụ amaghị na okpokoro isi mmadụ dị ife ahụ ka okpokoro isi anụ ọfịa dị ife ahụ mana ife ahụ bụ okpokoro isi ndị uwe ojii na ebe a na-asị ohe okpokoro isi mmadụ dị ife a ohe ntutu mmadụ dị ife a kedu ife faghikiri n'ime oke ite anụnwa atịfafa bupụta ya ebe ọdụ ndị polisi sịfa ngwa fa bụ ife bue wee tinye na moto unu n'anya unu ya afụkwanụ ka ọ debere fa na moto fa amana ya bụ oke ite oyi esozifa wee jee nga ka eruo ebe ahụ nọrọ n'ebe ọzọ ndị nwe oke ite abanyezie na kọstọdi ndị uwe ojii wee sịkwa ka m wetara unu malụkwanụ ndị unu na-etinye n'ụlọ landlọdụ nwe unu anụnwa ọkwa agwọgide ụdị ọgwụ a agwọfuo ya anya nwoke mmadụ agha abịazi nafa ego ụgwọ ụlọ ụfọdụ ụlọ na-asị nọ ndị na-apị ife ọpịpị ndị HK n'ọfa nwada ife na ifefa ji atụ ọrụ n'ọgwụ ya bụfa gwọchazie onye asị nya weta ego onye agha ewee weta ego nazienụ mmadụ na-abụ na-agwọ ọgwụ nwa n'anya ka ụnụ malụfa na ọgwụ nwa na alụsị nwa onye ka mma edebe mmadụ na-aba adebe alụsị ọdụka onye ka iyi ewelu mmadụ na-aba adị ka ife ajụrụ ajụ ife alụsị jụrụ ajụ nke a ndị na-efe alụsị nwa adịzikwa ka alụsị apịrị apị ka alụsị na onwe ya sinsi fa ji wee gwọba ọgwụ anụnwa ọdụ unu kafe enwetago ego one wee na-ego egwu fa ya egoruta fabugoro na-egbulu alụsị na enu ka fadụfa ya erijigodo afọ wee na-egbulu alụsị fabusi na ide egbulu alụsị ka fa ya dị egburu wee dị ka nkịta ala mbụ mmadụ na-abụ ọnụ na-afụ ebe ọbọkwana na akọfọ ọnụ na-eche na ntu afa nwechalụ ịbụba na oke ite na-echaka mmụọ na gwogwotigbo na ịfụfa n'ahụ ya adịfa mma asị ndị na-efe alụsị na ego ya ada atụ atụ na fa ya dị eriju afọ nwee họteelụ nwee steeti nwee free station na-eme n'ife ego mana negodo unu ka fadụ ma akpụkwụ fayi maka ihu fadụ ndị ọdụ unu ka ndị milion dị na akaụntụ fa unu afọ ka iti n'anya dụfa ka ọ na-abụ fa nweta ego fa ya eji wee ri nri
fe werugodi eje gote ewu ka fa wee lekwa okwu agwụfa ala apụfo tipụfa ala ọ ya bụ fe nye ihe nke ọ na-eri nke a ga-etipụnụfa ala fa na-echukwa okwu agwụfa hapụ iri nri ka fa dị ka mmadụ. Ọkwa ka m foto ka m wetara unu n'ọkwụ na ntụka ka atị nke a na-achọ.